Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ngụ anyị ji eko agaghị aka anyị. Ụzọ anyị ga-abụ ụzọ mmiri, ọ gaghị abụ ụzọ nkụ. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'ilu akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Biko, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanịa na-esonyere m. Ọ bụkwanụ mmadụ ka eji aka. Chetakwa, anyị ka nọ na nyocha akwụkwọ abụ Isi Akwụ Dara N'ala. Chetakwa na ebe anyị kwụsịrị bụ ebe nna Azụka kwere Chike nkwa na ya ga-akpọgara ya ụkọchukwu. Nna Azụka nyere Chike aka, ha wee buru ihe oriri ndị ahụ ụkọchukwu biri ya wee bunaga n'ụlọ. Oge Ada hụrụ ka di ya bukọsị akpa, iru ọchị tọọ ya, o wee kenee Chukwu, sị na ọ bụghị sọ nke a, na agụụ agaghị egbu ya na ezinụlọ ya. Ka Chike na nna Azụka dọbasịrị akpa, ha chighakwara azụ n'ogige ebe ahụ. Nna Azụka wee kpọrọ Chike wee kpọgara ụkọchukwu. O ruru kọwara ụkọchukwu onye Chike bụ na otu Chike si wee nyere ya aka oge ya bi n'ụlọ ya. Ụkọchukwu wee nabata Chike ma yọọ ya mgbaghara n'ihi akaja e mere ya, wee kwe ya nkwa na mgbe ọbụla ihe oriri kọrọ n'ụlọ ya, na ya bịa, na ya ga na-enye ya. Otu a ka Chike si wee biri. Unu ahụlanụ ka Chukwu si wee si n'aka nna Azụka na akaja e mere ya wee bunie Chike enu. Ya bụ na mmadụ bụ ndụ ibe ya. Chukwu anaghị esi n'elu atụtụrụ mmadụ ihe. Ọ bụ n'aka mmadụ ka o si ezitere mmadụ enyemaka. O wee na-emezi oge ọbụla ihe oriri kọrọ Chike, ọ na-ebuzi ụgbọala eje. Ọ bụrụ na ọ gaa, ụkọchukwu ebunye ya ihe oriri dị iche iche, ma okporoko, ma agwa, ma osikapa, ma ọka, ma nnu. O wee bụrụ na oge ọbụla ị bịara n'ụlọ Chike, ihe oriri anaghị akọ ya. Ihe ọ na-emezi bụ o were ego o ji etinye akwụkwọ o ji etinye ego n'ụlọ akụ gaa na bankị. Ole ọbụla ha nyere ya, o weta, were ya na-eleta ezinụlọ ya anya. Otu azi ka ha si nọrọ. O wee ruo otu ụbọchị, Ada wee bịakwute ya wee sị ya chọrọ ya ego ka ya wee bido ahịa. Chike wee gwa Ada na ya enweghị ego ọbụla. Nke a wutere Ada nke na Ada bidoro bewa akwa, gwa Chike okwu na-ekwesịghị ka ọ gwa ya. O wutere Chike. Chike wee mesịa legharịa anya n'ụlọ ya, wee buru akwa ụmụ ya ji edine wee gaa lee. Ka ọ lesịrị akwa ahụ, o nwetara ego, nwetakwa ụfọdụ ego ndị nke ọ ka nwere n'ụlọ, wee mekọọ ha ọnụ, wee kpaa Ada, wee nye Ada ego a ka o wee bido ahịa. N'uche Chike, ọnọdụ ha nọdụ n'ugbu a abụghị nke naanị otu onye na-akpata ihe a na-eri. O kwuru na ọ bụrụgodi na ya ihe oriri esighị n'aka ya bịa, na e nwere ike o nwere ike si n'aka Ada wee bịa ugbu a, dịka ọnọdụ si wee dị, maka na otu onye Anambra gụrụ n'egwu si na ihe ya ji agọ ọfọ na ekpere Chineke bụ na ọ bụrụ na Chineke anụghị ekpere ya, ọnụ ọfọ ya na-agọ. Ndị be anyị, aga m akwụsị ebe a. Chetakwa, aka m bụ nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Gbanịa na-esonyere m, pịara m aka na share button, tụsara m ozi ya ka ya bụ ọhịa dị ka ọ bụ na enwe amaghị ya. Ụbọchị nta ka anyị chụọ na owere nchi. Ndewonu, ka ọ mesịa.